siri ike mana ọ ihe fọrọ ọfụ n'obi ọ ife na-ekwesịghị ime ọ ihe ike dabigalụ mmadụ or ezinụlọ this particular case nji maka ya wee bịa. Now tupu anyị gaa n'ilu achọrọ m ka m mee ka ị malụ that na nọ live na our YouTube channel. Ịma na otego anyị bịadebe live na YouTube channel maka one or two things. Ịma na this year na we always try to make it better. Ịghọtago, so anyị hashichalụ nnọọ one or two things tupu anyị wee bịawa live this time around. And ekpere m bụ ka gịnị mee ka anyị gagidekwa live till this year aga. I am always one story or the other to tell, but ime gịnị ị na-eme ihe anyị kwesịrị ị na-eme. Kọmbanti Chinazọ, anọ m na Odenigbo n'oge ndị Igbo na-abịalụ gị every evening once 4 kwa n'alụ nọrọ ebe anụ a mụnụ na-akpa nkata ka ụmụ nwanne anyị tụkọ isi ọnụ make sure na ife niile galụgo kwesịrị isi wee ga make sense out of the nonsense. Ebe a ka m na-ajụ unu uche unu maka na uche onye adị njọ. Ebe a ka m na-ajụ kedu ife ilu maka na mụ na onwe Kọmbanti Chinazọ need m ịmụta one or two things otu aka o kwesịrị ịdị. Now na onwe ihe melon, right? Okay, cheta na YouTube channel anyị bụ Odenigbo, Vote Odenigbo na YouTube channel. Jee na search space gị tinye Vote Odenigbo. Isonyelụ m n'ihe niile m na-eme n'ụbọchị nke taa dịka ostu wee na-amapụta na studio. Then ọ bụ na idoro nwere access to Android phone or network na nsogbu adịrọ gebe m ntị na radio, anọkwa m live, ha ncha bụ ofu ya. Now in fact, there are 2 incidents, right, about nwoke nụcha nwaanyị na this December, just 3 days after wedding ya. 3 days after wedding ya ka ihe mgbu, ihe ụfụ, ajị ihe ndị be anyị na-akpụ ya ọchụ melia. Ka ihe meenụ, this man mechie white and trad. Ama m ebe a sị ka ọ gbalue, amarọ m na ụna ka ọ na-ana for the year. One accident. Onye nke ọzọ bụ just o mechara wedding na first on the 4th. The same thing. A young guy, young boy, dịka ọ had to go ready to settle down. A yochukwu nwanyị, yochukwu for stability, yochukwu for sense. Because ọbụrụ eji sense anụ nwaanyị, eji sense anụ di. Yochukwu for ihe dị mma, ihe kwesịrị nwoke kwesịrị ịyọ chukwu. As nwaanyị eyọkwuo nke gị. Only for di gị ịpụ n'ụzọ. Ya ụmụ nwoke ịpụ n'ụzọ, nwa accident, piam from there. A na-akị ọbụla akụkọ. Onye nke ọzọ asị na o melu wedding na first, di enwụọ na 4th, asị na ọgba nje na ọ nọ n'otu. Nọ ndị otu bụ ihe ekwere ya ka ọ nụọ di. Nna m eche m na asị na-emega anyị new in Christ Jesus, that we are all new in Christ Jesus, because onye asị na ọ born again, nọsị na nwere ebe ọbụla ọ na-eje ime anything n'okpege ekpere kpepụta onwe ya. So kezi ka ha si wee na-atụnyezi aka ọ na-arụnye aka na ọnwụ di ya bụ maka nyanwa na ọ nọ n'otu, na ọ bụ nwa mmiri nke nwa nke amarọ m ka esi wee konya bụ ihe mana ndị okenye bụ ihe macha all these things. Yes, no kwerọkwa ime anything na so long as na di furu ya si ya na ọ ya anụ ya, that's no nwere na ebe ọ kara believe this thing bụ na ọ bụ na ọ nọkọta ndị di ya dị abịa ọwachi ịbịa chi ime ihe mana nke a bụ na nwoke bịara ya nnọọ ihe na ya na-emekọ ihe si ya na ọ dịgo ready to take it to the next level ka o jefu ndị befa afụcha ndị befa emecha ego agbacha nkwụ mechaa wedding mee enjoy jee ọgọ malụba ọgọ only for the husband ịnwụ n'ụzọ. Same from where to where ka o yesi wee mee.
Such enjoy now, everything na na-eme kita. O nwere anything to do with mmadụ ebo nwa mmụọ ma nwa mmiri? Because the spirituality na attach to the death of this young man. Because if that open onye bụ the case, onye nke izizi akara imekwu na attach to onwe ka asịzie nọ nke nwoke bụ papa ịghọta. So actually before line now, an accident these two young men or anything to do with Munyefa. Because I will go case of a man, no wine. I think I couldn't go me ever for so many years. Mbo know this lady. What are you making? She seen all no go. In fact, Nanya why about the third husband also. And now this last husband, will so therefore, no man know why, no man know the girl until they na take this. A man do if Nanya woka will ebe wuniano. Ebe wanyano. Also, when I be the ex-husband, koje megini, koje yonya biana lukwe gisia. Not chain on ya one 11 years into the marriage, I'm wrong. But how do you consider Bazia imago hang well lilanya no ya monwa? Unfortunately, the one after 11 years, I still take IVF. Eme na nkiza sana afoko, eme nke bu afoko, nke itozi issue IVF na ejekwere ichi mago no to check vitals na ndi otu as na discover ihe na growing between the breast and the lungs. Ihe na growing between the breast and the lungs. Awesi ngwa ka ewepụta ya kpachapụta the thing check ya. Ka amali ihe bi ya ka ama na surgery ko ihe ya just cut to kpapụtakwa the thing no. Why back coma from coma? Why jewal? So a lot of things. When I use that, we are seeing life as spiritual as it is in physical. That's why your job after sigi be spirituality. Kije bind diam or lose where you open nature. Ke lose all physically. So Nke Onye kita anwa. Nke IVF na if you go near one case no kata like this now the wife go begin changing for him. Say no try for 11 years or same years. But ni mo bi mu nature na say onye furu na nwoke anugo di na abo. Then the last one we be were isi ya we solu je igi isi na le igi isi we na cheta zo enu nke nwanyị. If run a lover even when I get where anything, when I hear when I get home, I get lover. I am on who anything about it. I am on who for and at that point, I'm sure that a lot of people gonna say, "Happy for this lady." A lot of people gonna say, "Happy for this lady." The way no one yours. We all been okay. You know, na marriage 11 years, no child, still hopeful. The same woman, another akụkọ na ya atụwa nwaanyị ime n'ilo. Asị ka eje IVF. Eje nke bụ anarishia. Then, 15 years, it was 75 years, 80 years. The only time this is successful, always want to Christ or age, or how long. What is long life for? And if you all these years, you want in Christ, your death is not successful. In Christ is a very perfect and successful death. Even if you were born again one at the age of 30, is that a successful death? Jesus Christ died at the age of 33. Are you aware? Yes, of course. This one and enter heaven is better than only 150 years here and I am go to hell. So that is it. And then yes, and well, spiritualities and forces, and then we're marine spirit. The issue no there is this abroad namado, and whatever that marine spirit with the issue. No, or either no see from Jim or they hear Mama get requested.
I getting me from me or from anything or not one may see the or say or just they could another God and another God gave us a child. That child only to spiritual and euphoria. But now we him was every soul belongs to God. Every soul belongs to God. That's what the Bible says. And because of every soul belongs to God, and the Bible was as they mentioned the name of Jesus, every name was bowed. Onye asụsụ onye anyị dị na ndụ ya n'ụwa ọ nọkịta bụ gịnị? Onye ha na ndụ ya to Kraịst. Ọkwa ọ bụla ome ya jewe na nke dibịa. Jewe na nke a ka eme ya ka ezi ya na-abịa eme ya nke omenala ka eme nka ka eme nka ka eme nka. Na the person is not free because kingdom can just organ deliverance. The person is totally free. Open all the genuinely. But come when they make you an on born again, I have akụkọ. Mana ọ bụrụ si n'ime ala na obi mana gwa mana iru mana asụ ya everything about him is not to Christ. From God is open. As they mention the name of Jesus, those spirits must bow. You will call. So the person must be free. You just did deliverance. Man, what you cannot kingdom can never rise against itself.
And I chetara maazụ na Volt 104.3 FM. Afamba Tichinazọ kita bụ oge ndị Igbo anyị na-akpọ ODENIGBO. And yes, if I njimakia wee bịa today bụ two young people, two young men. Ọ na-abụ ọnwụ mee like this na-asị how. Ịghọtago? And for the fact na ọ na-awụ mekwana like this attribute ya to ọgbanje from ndị nwunye or carelessness from drivers. Ịghọtago? But if I shock this time around but that na asọrọ na driver onye nke a ji aka ya na-anya onwe ya ọ nọrọ na public transport. Ịghọtago? So but I said that na no mgba spiritual husband nwunye ya na agbafana the lady gara against their ma ya covenant kam ga ya against the rule of their realm. Amaram ka ngeshi ko ya, but according to the story na nke nwaanyị mere ife o kwesịrị ime tupu. So spiritual husband ya wee chụrụzie nke nwoke wee chụkpuo ya n'ọnwụ ya. So mepe phone line na ajụsio ọnwụ mmadụ enwelo something to do with the spiritual husband. Maka o a very young man, can be very single, no nube nwaanyị. Call him otu enyi nwaanyị mgbe nwa na ya si emekọ ihe. Enyi nwaanyị a si ya na o nwekwa spiritual husband na the guy na-abịakwa a visit. Ịghọtago? Ya nwa chee no efe mkpali ya mụ dịka isi taa na ọ nwere ife dị ihe dị otu aha adịrọ. Na ọ na-awọ o tinyezie foonu n'ọkụ. Ọfụ ka a na-ewepụ chaja. O nwere onye n'ebe ahụ. O dobe ihe ebe eni, ọfụ ya n'ebe ọzọ. A na-eweghali ya ọ dịzie ka enwe a third party in the house. Adị afụ anya. No believe ro ife nke nwaanyị mere onto spiritual things emebe. Mmadụ nwere ike ịnagafego otu inu isi mana yara ama. Wee sị ahụ ya n'akụ nke anụ a dịkwa dabatakwa nke anụ a onye spiritual husband nke a dịkwa very calm, all the very generous. No, they all the very very kind because akụkọ nnugo about these people. Akụkọ nnugo maka these people. Hey, they don't just move chargers. Ha ga-move out of your house. Enwere ike move puo out of this world. Otu esi according to the story, no fa move this man to onwe. Now, ịmara nọ na-ekwu maka ibi ogologo ndụ. Ịnọlụ till 70. 70 by extra score 75-80 by strength. By strength. O mean that na Akachukwu di na ndụ anyị till 70. Ọ ga-adịgịkwa 71, 72 edere gaba. But no ihe metezi ga-edubazi gị into 75 ma 80 or ndị ọzọ. How? What do I mean? Keki shwe ebi ndụ gị. Righteousness. Ị na-obey kwa. Ị na-ọnọkwa Chukwu. Yeah, it's a promise. A promise. And all promise now na Jeremiah ka emesho ya. Then when ke mention 120 years na Genesis. Na mmadụ ekwesịrị ibife 120 years. Nwere nke si 60, nwere nke si 30, nwere nke si 5, nwere nke si 40. The promises but from 70 years. And my happiness but anyway, a lot of people they go into 70. One woman also. After me online 102 years go me na December. Ujiro mkpola aga. Ọ dị arọ nni. Ukwu adị egbu ya. Ọ dị 102 years. Na-ekwusikwa okwu ike ọ na adị eshake kwa sụọrọ gị igbe ebe ịkọla ọsọ. Onwe ndị bụ na ha akabago nka a na-enwe memory loss ịmago onya ka Chukwu did, and that's na that time from age 70 and that you will now be spending your time on earth in pain. And n'oge na-adịghị anya you fly away. It means that na ị ga-anwụ. Mmụọ gị ana. Ihe ndị a bụ na Bible ka ọ dị.
But even I in Jersey church or where I like this, they choose the part of the Bible fetch a guy. Choose this side ebe fa ga-akọwa or side ebe ya favor fa. Ihe ndị a dị n'akwụkwọ nsọ gị. Jee chekie. Check Jeremiah 25 verse 11. Video from 25. Go up on the Jeremiah, but go up from Jeremiah 25. What do you have on? What do you want Genesis? For Nke 120 years. When you be 120 years, I gonna just say an actually puelo no. That's what it is. I mean, so on when people die, obro no n'ike nke aka, I believe no one otu one say atomot actually maybe 500 years man ma chọrọ ịka nka. All my sisters singing na ma chọ ebe vampire. Oh, this life na thought, especially obuna aka gị dị ọcha, you're not looking over your shoulder. Ụjọ adị atụ gị. Someone could otu ụjọ ya eshi wee tụọ gị dị depressed. From depression ọnwụ agụbazie gị. Well, ihe na-ekwu maka ya bụ gịnị? Otu nwoke si wee nwụọ, attribute ya to ọgbanje, spiritual husband, kiniko. Ọ na-eme. Could it be true? Because nke nnugo bụ na enwe ike nke nwaanyị amụ nwa na bedia. Ụfọdụ sị na ha na-ayị ala, you know, a lot of things. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị tinye ọnụ n'okwu a gbasara a young man nwụrụ after 4 days. Sorry, 2 men actually. 2 young men nwụrụ 2 days, 4 days after their wedding. It's also full be controversy around it. No, ndị na-achụ nwunye bi chọwazie ya. Mana my problem now bụ na onye ọzọ bụ ife na-analụzi punishment onye ọzọ kwesị. How? From where to where? From where to where? Mụnwa metere ihe. Onye aka ya dị ọcha bụ ihe ga-ebuni ya. If akwụkwọ nsọ ahụ says that that part of the Bible say na njọ nna ga-eru ụmụ ya. Kịta adị echezukwuzi ụmụ onye ọbụla ọfọ gị na-akụ gị ọkụrụ ya. So kpọọ m ka anyị tinye ọnụ n'okwu a. Ihe a na-eme o kwesịrị ị na-eme, and kedu ife na-akọ ọsụ ya, ka ife na-akọ ọsụ ụmụ ihe ndị a dị otu a ji wee na-eme. Na 07060485853 ma kpọọ na 09155708347. Ị nọ na Volt 104.3 FM. Ịmago ka o si adị otu o kwesị isi wee dị ebe anyị na-akpa nkata dịka ụmụ nwanne, atụkọ isi ọnụ, make sure that na 1 or 2 things bara anyị n'isi, because ọ na-adị mma every day anyị na-amụta new thing. Ihe nji eburukwu ya wee bịa bụ na nna nke 2 days after wedding ma 4 days after wedding a si n'ọgbanje n'ọgbanje ndị ọgbanje. Amarọ m kama na ịmago that na asị na enye Caesar enye to God enye to Caesar. O wee na-adaba, because the truth bụ na o nwee ebe anyị si wee bịa ụwa. O nwee ebe anyị si wee bịa. Anyị nwere ancestors like this. Ndị nna anyị onwe ifefa kwoweche. Onye ka o ji awụpụta mfe ụfọdụ ndị mmadụ nsị a emekwane maka na okeke na-eme. Okeke nwee ike eje na befe, nwere ife dị na be ha. Mana eje ebe unu, ihe ndị nna gị doweche. Ịma na o nwere some certain lifestyle i kwesịrị ị na-ebi. Emecha ọ ga-achọwa ndị. O nwere some certain lifestyle i kwesịrị ị na-ebi. Maka na 1, ibie ya isi gị ya anani ya, ma isi onye love ya anani ya, o kechi akpa gị, in the sense that na
ya ị na-akụ aka ka ekupụta ego, ị na-arụkwa ọrụ ụbọchị dị afọ ya. Onwe ndị bụ na a na-emefa nsesasị. So whether na ịbụ a Christian, whether na ịbụ a traditionalist, normally aka gị kwesịrị ịdị ọcha.